Igbo ọma ewu ọ dị ka asịmala n'ala ka m ntụrie okwu a tụrie maka okwu a na-emetụ ndị niile emetụkwa m nwa n'onwe m na ka m cheta na oge ekeresimesi na-akwa akwa ama m na ịka na-abata oge ugbu a anọghị anyị na-ekwu gbasara mmemme wee ekeresimesi ka ijiri nwayọọ na-eri ego chetakwa na echi dị ime n'afọ ọhụrụ inwe ihe dị iche iche ka ga-eji ego eme ndị ga-asị emesigo anyị ha bịa ime n'ụwa mbakwa ahụ na imesigo enwekwe ndị ị ga-enyere aka nọ n'ezinụlọ unu ma agbata obi unu ị ga-enyere aka ji nwayọọ rie ego na ekeresimesi a eme ada nwaanyị nọ n'ime ụlọ ka onye na-anya obere ndụmọdụ ka anyị jiri nwayọọ chetakwa na echi dị ime nne dị mma biko ama m ebe m ga-eji na-ekele gị ihe niile i kwuru n'ụbọchị taa ọ baala m n'isi ama m na ọ bụ Igbo na-ege m ntị n'isi n'ụtụtụ a amụtara ofunye makwa abụọ biko ma chọọ ka inyekwa anyị ndụmọdụ ga-aka aka anyị ga-ejido n'aka anyị cheta ha na anyị nọkọ ọfụma ka anyị mekwe ihe ndị bekee na-akpọ mistake. Okay, ndụmọdụ m chọrọ inye unu ụmụnne m ka m gwa unu ọ dịghị mma ịmara nke ị ga-emenwu ime ya ejila maka ibe gị na ala ekeresimesi isikwa na ị na-ala ịrụzie ebe ahụ ọ wụrụzie ihe na-enweghị isi ka ị ga na-eme ebe ahụ o ruzie ebe ahụ ihe ọ bụrụ na ejighị ego ịhapụ iwu awụ gị na ị ga-ana n'ojide mgbe ọbụla anytime mgbe ọbụla ị chọrọ ịla ị ka ga-ala Chineke ga-arọpụtara gị ego iwu awụghị na ị ga-ala gaa gosi onwe gị ọ iru ebe ahụ ịchọwazie ego ị ga-eji wee lọta bikos o nwere ndị na-awụ ha maneji ha laa ekeresimesi o ruzie ebe ahụ achọwazie ego eji anọta ịchọwazie mmadụ na fon ọ na-emewe o nwere ahụgo m onye na-eme ya ịkpọwazie ndị mmadụ ọnkụ nke a ọnkụ ichewezie ebe ọnkụ nke a na broda nke a ịchọwa ka esi ndere gị ego ọ bụrụzie na nkụ ahụ ọ bụrụ na o nweghị nke pụtara ya ọ bụrụzie na nkụ ahụ dị wiked ọ broda ahụ dị wiked ụmụnne m biko onye ọbụla jiri nwayọọ na-eme ihe dị mma nke ọwụrụzie ndị ahụ ị dere ede a ga-eji wee gote ihe ahụ ị ga-eji wee zụọ ihe ekeresimesi ị na-echeki akpa gị nke ọbụla ego gị na-eru gị ịhapụ ya iwu awụ gị na ime ọsịrị igo iwu awụ gị na ime ọsịrị igocha ihe niile ahụ idetu ọ bụrụ na ego gị ezughị ị ma na-eji one ọwụ na ego gị zuru onweghị onye ga-eti gị ihe onweghị onye ga-ama gị aka ntị ọ bụrụ onye chọrọ igo moto iwu ahụ gị na ị ga-ego moto mgbe ọwụ na ego moto ka ga-apụta igo ya nke dị echi ka dị ime nke na-abịa n'azụ ka na-abịa abịa ka nke nọ n'iru biko nna emego ka Chineke gozie unu. ndeewo obiọma na-akpa m na ịbịa n'isi mbido n'ụbọchị taa ihe nne na-ekwu n'ọnụ ewu onye na-amụta anya ka bidoro ebido ihe m mụtara n'anya niile ikwu ka nkụ onye na-ala nwe ụlọ taa nwee ndidi ọ ga-ala echi onye na-egote nwe ụgbọala taa nwee ndidi ọ ga-egote echi ihe niile nwee oge ya eme ndị oge nke ha wu ụda ihe niile na-agaji ha ọfụma gị na ole onwe gị sị egwu eme ihe mkpata mba onye niile nwere oge nke ihe niile nwere oge ya ọ ga-abịa gị n'ụbọchị taa ọ ga-abịa gị echi gị na ezinụlọ gị ga-enwetanwe ego ịla nke ekeresimesi nke afọ taa ọkwa gị nwee ndidi ị ga-enwe ndidi mgbe ọzọ nke dị n'iru ka nkụ ege na ihe ndị mmadụ na-ekwu na ahụbeghị gị ịlọtabeghị ụlọ kamgbe afọ ise kamgbe afọ isii anụ ha na-akpa gị onye hụ gị na-ezigbo anya jite ego ọkwa eziokwu onye si ya hụrụ gị n'anya jite ego ụgbọ ị ga-eji elo jite ego ụgbọ ị ga-eji eloghachi maka nwanne ma nwanna ma ikwu na ibe ga-akpọ gị ewo ahụ gị n'ụlọ ịlọta gbachikwa ha nkịtị ewe n'iwe abalị ọsọ biko nwanne ichitekwenu m ego ụgbọ ama elota iche ịma ma nwanne nwe ọhụ gị n'anya sigodo ejite ego ụgbọ ọ gaghị ejite maka ojighị ọ ga-ejite gị nke jikwe na ijite gị ya jite gị nke ị ga-eji elota na nke ị ga-eji ala ma nke ị ga-eji na-erikwa ewi inwe nwunye nwe ụmụ se jite gị nke ị ga-eji na-enye nwunye gị na ụmụ gị nri maka ọnwa eme osisi anụ ụlọ gị bụ efere gasị kịkịga gị ị ga-ya nkwado ịkpọ ezinụlọ gị ala ụlọ nọdụ ebe ọ na ịnọ gbaa ekeresimesi gị ihe dị mkpa dị ndụ nwa ahụ isi ike aga na-eme ebe ị na-agaghị emeli aga na-ebi ego aga na-ebi nri
aga na-azụ akwa na-ejighị ego, azụ na-akpụ ụkwụ, aga na-azụ ihe ọbụla n'ụdị otu ịdị. Ọ ga-adị mma taa, ọ ga-adị mma echi. Cheta na ekeresimesi na-akwa akwa maka ndị niile. Kamgbe m na-eto, ama m na ọ na-akwa ndị mmadụ akwa. Eme ndị osikapa ha zụrụ a ga-eri ma eritọpụ ya, ritọpụ ya. Wizie na afọ Jenụwarị gị na-ele agụọ nọ ebe niile, jụgodị onwe gị ihe agụọ na-eji anọ maka erichago nke akpakọrọ richicha ha niile, chefuo na aka ga-eri echi. Wikpo ọzọ ndị ga-aga bigo n'ego oge ahụ Jenụwarị, ha na-achọ onye na-ebiga ha ego. Eme onye ị ga maka onye niile na onwe erikpogo akpa ya. Ọ gwa ka isi mbido ji leba ya anya, sị ka anyị wedo okwu a bịagodu anyị n'ụlọ leba okwu anya. Ị na-eri ego jiri nwayọọ, jiri nwayọọ. Ekeresimesi ga-alakwa, ekeresimesi la n'afọ ọzọ na-abịa, ọ naghị agwụ agwụ. Chịkwala onwe gị. Awụ na-enwe akwa ochie nwe gị, saa ya mmiri ị ga-eyi. Inwe akpụkpọ ụkwụ gị yie. Ole ọ dị m n'ọnụ ka m kwuru n'ụbọchị taa. Anyị erugo na njedebe, ma ọbịa anyị kpọtara Imulo Chikọdị, ndeewo Adaọma, ada dị mma. Chineke gọzie gị na ịkpọ gị, gị zaa anyị, ọ ga-adịrị gị mma wee mgbe ebighị. Igbo bụ Igbo, Igbo dị mma. Oge erugo na njedebe, anyị aga n'ịla, anyị akwa n'ibu anyị gị ịla. Unu nwee ozi unu chọrọ izitere anyị n'Isi Mbido TV, unu zitere anyị na www.isimbido.tv. Unu nwee ndụmọdụ sitekwe na anyị na www.isimbido.tv. Unu kwela ndụmọdụ unu chọrọ ihe m nwawo onwe m, unu lee n'anya onyonyo anyị, unu ga ekwentị m ma akara ozi m, site na ya ozi, site ndụmọdụ unu nwekwe inye m nụ. Unu na-adụ m na-ege ekwentị awụ nke bụ mma m nwere